Ọkụ omele, ọkụ omele, ọkụ omele, ọkụ omele, ọkụ omele, ọkụ omele. Ọgwụ karịa ibie, ọbụla ọbara ọra. Na anyị si n'ihe anyị na-eme bụ ka iwe dị mma. A na-agwọ n'ele, a na-agwọ n'ele, a na-agwọ n'ele, a na-agwọ n'ele. Na obodo ọbụla tekwe n'aka onwe ndị ọdụ nso. Ọkwa na-aghalụ mba abụ mba. Ee, ọkwa eze gwuo enwe n'ụlọ ọbụlụ mmọnwụ. Ike gwuo onye ori oziwe nzi. Anyị si n'ihe anyị na-eme bụ ka ọ dị mma. Ihe anyị na-eme bụ ka ọ dị mma. Ọgwụ nwoke gwọọ n'isi nwoke, anyị si na ọ ga-alụ. Ọgwụ nwaanyị gwọọ n'isi nwaanyị na ọ ga-alụ. Ee, akwa akwa na-atọ ite shiri n'ọkụ. Ee, akwa na-atọ ite shiri n'ọkụ. Anyị si n'ihe anyị na-ekwu bụ na ọdụba anyị ga-adụ, dụba anyị ayakwana. Ee, anyị si gị wụ ọgwụ, gị mewe ile, gị mewe ile. Ọkwa arọ karịa ike avọ onye avọ. Ee, arọ karịa ike avọ onye avọ. Anyị si na ọmụ nwa bụ Chibuzo Nwegwu nwa agbe mmiri enwe ile ọzọ Igbo ndụ. Aka ji ọwọ, ugo ebe na aja egbe na mma eji egbu ndị ilo. Anyị si na ba bụ ndị amoosu. Na anyị jizi wee eme pepe soup. Maka na amoosu adọrọ mma agbata obu. Ee, ba bụ aka ndị ajọ mmadụ, ba bụ aka ndị ajọ mmụọ, ba bụ ndị osowu na osoogwute. Anyị si ihe ọbụla balụ n'ọkụ na ọ na-eghe eghe. Anyị wee sị na tata dị ire ewe eke, eke ezumezu. Iwe anyị ji n'aka riri nne, iwe anyị ji n'aka na ọbara ụba. Mana anyị si na anyị esi ite. Ya bụ ite ahụ n'ọnya ka anyị si kwesịrị ire. Na otego anyị na ite nwa ji wee nọdụ. Na iwe anyị ji maka ya were si ite maka ọdụmma mmadụ na ibie. Ndị si na ọsọrọ anwa ya bụ eze kwụlụ ọtọ. Ndị si na o nwere ka iwe onye ọzọ na-eme gaa aga. Ndị si ka ba gbochiwelu nwoke ụzọ, gbochiwelu nwaanyị ụzọ. Ndị si na mmụọ niile dị n'ụwa na ọsọrọ anwa. Anyị wee sị na asị ka anyị na-asị. Na ba bụ ndị ụwa asị ka ba na-asị. Na iwe niile dị n'ụwa na Chukwu nwe ya. Ọ Chukwu nyere anyị ike ọlụ. Na mmadụ anaghị ejidenwu ikuku n'aka, nọ ikuku ka anyị bụ. Na anyị anaghị agụta mmụọ anyị ọnụ. Na mmụọ anyị bara ụba. O nwee ndị na-agụta mmụọ ọnụ, nke anyị anyị anaghị agụta mmụọ anyị ọnụ. Kedu onye anyị bụ ngụtaba mmụọ ọnụ? Kedu onye anyị bụ mmawa mmụọ ndị anyị na-ebe? Ọmụ nwa bụ egbe na mma eji egbu ndị ilo ọmụ na-ekwu. Anyị kwu na ọgwụ ọbụla agwọ n'isi nwoke na ọ ga-alụ, ọgwụ ọbụla agwọ n'isi nwaanyị na ọ ga-alụ. N'ụtụtụ tata bụ eke, eke ezumezu. Na ọ ga-alụ n'oye, ọ ga-alụ na abụ, ọ ga-alụ na nkwọ. Si na ọkwa onye aka ya dị ọcha, na ọ bụ ọkwa ije gwọchalụ mmadụ. Ị bịakwute m nwa wee egbe eji agbu ndị ilo. Uwe maka na onye gburu mmadụ ga-akwụ ụgwọ ya. Dụka elensi were agwa ndị mmadụ. Mana ọ bụrụ na aka gị dị ọcha, nwoke ma nwaanyị wee na-emegide gị, na-eme na ị nwere ọnụ okwu na o nwere onye ya ekwulu gị. A sị gị bịakwute m wee egbe na mma eji egbu ndị ilo. Na anụ ụmụ okpu ọka na Anambra steeti n'ebe nnọ na ngwurube egwu ọnwa agbe n'ebe nnọ. Ibe anwa sị na ọ kwere omume okwu omume. Ibe anwa sị na ụzọ anwa sị na anara aga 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 anya. Anyị achọrọ mma onye bụ onye. Ibe anyị na-eme bụ iwe odo n'igwugwu. Anyị wee sị na ọ ga-adoli Igbo na ụmụ na mma. Wee sị na ite anyị na ọ si n'ọkụ. Ite anyị na-ebe n'anya si n'ọkụ na osigo n'ọkụ izu. Tata dị iwe na-abụ ngwụcha ya njedebe izu ite si n'ọkụ. Wee sị na iwe anyị na-ekwu okwu ya bụ na udo bighachi na tata dị iwe ka a na-emezu omenala nke izu na asaa ite ji siri n'ọkụ. Wee sị na nkene obodo Igbo kene ndị iwe anyị na-adụ mma ndị bụrụ mụ wee egbe na mma eji egbu ndị ilo n'anya. A sị iwe ọbụla onye tiri aka ya gazie. Onye na-azụ ahịa ọzụ ahịa ya nwee ụlọ. Ndị na-agba ahịa ọgbụgba eji anaghị na-abụ ụrụ isi ije. Onye nwere iwe ọ na-alụ a sị na iwe ọlụ ọ ga-alụ ga na-abịa. Nke ọbụla onye ji were achụta iwe ọ na-eli a sị na ọ ga na-abụ odo n'igwugwu. Ndị akpọrọ oku n'ọlụ a sị m na unu ya etiwe olu ezi nyebe amamihe wa ji ya alụ ọlụ wa ọ gaziwe elu wa. A sị ndị amụtara nwa ga-amụta, ndị anụrọ di ga-anụ, ndị anụrọ nwaanyị ya anụ, unu ya enyebe ego na iwe ekpele mkpele. Si mụ nwa na onwe m wee egbe na mma eji egbu ndị ilo a sị m a na-agwụ ka ọ na-ele na iwe wee ekpele m. Ọwọ m dobe ile kpele m dobe ile nkụ mmadụ mmiri ya adụ ya mma na-arụ abịa na mkpọrọgodolo anyị ile. Na onye wee ekpele m. A sị m na ọgwụ ọgwụ karịa ọgwụ ọ dabe ndawelele nda. Ọgwụ karịa ibie ọ daba ndawelele nda. Anyị ma anya ya bụ mkpọrọgwụ, anyị ma anya ya bụ mkpa akwụkwọ, anyị ma anya ya bụ orimiri. Anyị dụ n'oyibo dụ n'Igbo dụkwuo na ịyaghe. Aka bụ na onye weta welie esorie. Anyị dụ n'Igbo dụ n'oyibo aka onye wetara ewelie esorie. Anyị dụ n'Igbo dụ n'oyibo, anyị dụ n'Igbo dụ n'ịyaghe. Ọmụ nwa bụ egbe na mma eji egbu ndị ilo ọmụ na-ekwu. N'ọka a sị m na anyị adụnụ, anyị adụnụ, anyị adụnụ. Iwe ọma mewenụ. Iwe ọma mewenụ. Anyị nọ n'obu, anyị nọ n'obu. A sị na ike karịa arọ na agha abụ ya abụ. Ike karịa arọ abụọ ya abụọ. Nke ọbụla bụ iwe ọma ọnya ka anyị na-ekwu okwu ya. Nke ọbụla bụ ajọ iwe, ajọ iwe chaa ka ezigbo iwe bataba na iwe anyị kwuru. Anyị sị na anyị na-ekene ọra, kene ndị ichie, ekene m ọra na nnụ mmụọ. Akpọkuo ụmụ chi m na chi onye adụ n'izu iwe a na-akwụ emie. Ada ịjọ mmọnwụ, ada ịjọ mmọnwụ, dị ịjọ mmọnwụ na-abụ, dị ịjọ mmọnwụ na-abụ. Ada ịjọ mmọnwụ na-abụ, dị ịjọ mmọnwụ na-abụ, dị ịjọ mmọnwụ na-abụ. Kenga chi m ekene m, kenga chi m ekene m, kenga chi m ekene m. Arọ ya na chi m oyi. Ekene m karo bụ n'agụ, asị na m ekene gị. Karo bụ n'agụ ekenekwe gị. Karo bụ n'agụ ekene gị. Kene gị. Asị n'ụtụtụ tata ọmaka ya ka anyị na-ekpe. Anyị na-ekpe ọmaka ka ọmaka melu onye ọbụla. Ọmaka ga-emela anyị. Ọmaka ga-emela anyị. Ọmaka ga-emela onye ọbụla. Anyị sị na iwe ọma ya ka a na-eṅomi eṅomi. O sị na iwe ọma adịrọ mma. A sị m nwunye ya rọọlie onugbu. Olie na iwe anyị kwuru. O sị na iwe ọma adịrọ mma. Nwunye ya rọ na onugbu arụ wee te. Anya wee kpele anyị. Anyị sị na ọ ga-agazinu. Ọ ga-agazinu. Na ọ ga-agazinu. Anyị sị n'ele anyị kwulie nọọ ka ọ ghadụ. Anyị sị na anyị na-ekpere niile anyị kpe nọ n'ọbọ. Ee, anyị sị ọbọ ka anyị ji kpee ọbọ ka o ji ya dị ile. Ee, ọbọ ka anyị ji kpee ọbọ ka o ji ya dị ile ke na oye abọ nkwọ. Anyị sị onye si na ọ ghara adị ile, ajọ nwoke, ajọ nwaanyị, ndị osu ogwute, ndị ajọ echiche, ndị ọnụmọnụ, ndị mkpọrọmọnụ, na ndị nọ n'ụlọ maliwe zụrụ n'abịa, ndị si na ọsọba ka chi na-ebolu, ndị nọ beba nọdụbe onye ọzọ, ee, ndị na-eweta ọgbata uhie, ndị si na ọsọba ka agwọ ọgwụ, ndị si na ọsọba ka wee bụrụ ndị amụma, ndị bụ ajọ dibịa, ndị bụ ndị ajọ prọfet, ndị amụma, ndị bụ ndị ajọ eze nwaanyị. Ee, asị m ndị so na society nwoke, ndị so na society nwaanyị, wee sị na ele anyị si were ekpe ka iwe do nwoke na mma, dolu nwaanyị na mma, dukwuola anyị onwe anyị na mma, na ọ dọrọ mma. Ee, ma ọ bụ ndị agwọcha ọgwụ n'isi ha, tụchaa ha ọgwụ ka ha ghara ije eje, ka ha ghara ịna ana, anyị wee bịa gwọghasịwa ka onye ahụ wee dụ mma. Anyị bụ ndị anọdụ na beba na-abụkọ ọkụ, ee, nke iwetewe ogbochi na ụdị na ọgwụ anyị gwọrọ were zọ wee ya azọba bụ ndụ tụrụ nsị na àjà ya azọba ndụ na ụdị ka ọgwụ anyị ghara ịdị ile, ma ọ ka ọgwụ anyị ghara ịlụ ọlụ, ma ọ ka ba wetewela anyị nseke, ma ọ ka ewetewela anyị ajọ iwe. Asị m tata dị ibe na ọbọghị egbuba, ọbọghị egbuba na eke, ọbọghị egbuba na oye, ọbọghị egbuba na abụ, ọbọghị egbuba na ụtọ. Ee, na ọmụ nwa wee egbe na mma eji ekwu ndị ilo na ọmụ na-ekwu. Asị m na anyị ga-adụchanụ arụ ike waala onye ọbụla ọjị.